okike abịa ama anyị wetara gị ihe ọcha si ndụ anyị n'afọ a ga-adị ọcha ndụ anyị a ga-eri unyu unu ga-eri ọbara ma anyị ga-eri anụ ihe m mere n'ụbọchị taa ntiga nwanne ọbụla si ka m were nwanne m mụrụ isi eshi nchukwu ga-apụ m ama ọnwụ ike ga-awụ ke m ọtụ mme ya ka ọ dịrị nwoke na nwaanyị na mma ọ ga-adịrị anyị niile na mma dịkwara m na mma gaanụ ntị o gaanụ ntị bịa were ihe mụọrọ m mma ahụ be gaanụ ntị ụtụtụ ọma Chukwu okike abịa ma anyị ekelele gị na ndụ ka inyere anyị n'afọ ndị gara aga nye anyị ahụ isi ike anyị abata n'afọ nke a 2024 anyị si ekele niile dịrị gị na ndụ i nyere anyị na ahụ isi ike na ọganihu na nchekwa ọma gị anyị kelekwere gị kelee mmụọ ndị na-agara gị ozi kelee aja ala njem kelee n'ụzọ njem kelee eze ala njem Amadioha anyị kpọrọ unu niile ndị ichie niile anyị na-akpọ unu anyị sị taa afọ ga-amara anyị mma taa wunye uye nye anyị ga-ebido n'ihe ewu ihe ọma anyị sị ihe ọma ga-ezute anyị zute ezinụlọ anyị ebe ọbụla anyị tiri aka n'ụbọchị taa ga-awụrụ anyị ngozi ihe anyị ga-eri n'ụbọchị taa ga-abịa ma nke ga-eri anyị agaghị abịa ihe ọma mere na mba ga-emere anyị ma nke ọjọọ mere na mba anyị ga-anụ ya n'akụkọ ya na-eme n'ihu anyị ga-anụ n'azụ ya na-eme n'azụ anyị ga-anọ n'ihu a ga-ewepụrụ anyị ọnwụ nye anyị ndụ a ga-ewepụrụ anyị rịarịa nye anyị ahụ isi ike a ga-ewepụrụ anyị anya mmiri nye anyị ihe ọchị a ga-agbanwere anyị ụkọ nye anyị akụ ọ ga-adịrị nwoke na mma ọ ga-adịrị nwaanyị na mma ọnụchiri obi a ga-akọ n'obi anyị ihe ọma ga-emere anyị n'eke ihe ọma ga-emere anyị n'oyo ihe ọma ga-emere anyị n'afọ ihe ọma ga-emekwara anyị na nkwọ ihe eji adị ka ibe a ga-akọ anyị nke eji akakọ ibe a ga-akọ anyị bikọs na nwoke na-akarịrị nwoke ibe ya ihe ya yịrọ na-eke ihe ya yịrọ n'oyo ihe ya yịrọ n'afọ yọkwa na nkwọ anyị sọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma ebe ọbụla anyị tiri aka mkpata eshi nchi ụkwụ apụkwala anyị ama ihe nwoke ji adị ka nwoke atọ n'ezinụlọ anyị ebe ọbụla anyị gara anyị ga-aga n'udo lọta n'udo n'ihu ka anyị nụrụ n'azụ ya mee n'azụ ka anyị nụrụ n'ihu ọhụrụ anyị ebe anya mmiri akọla ya isi ụra anyị atụ nkwe kwubere ya olu ọ ga-adịrị anyị mma na eke dịrị anyị mma n'oyo dịrị anyị mma na afọ dịkwara anyị mma na nkwọ site n'ụbọchị taa anyị na-aga na-eru na mfesa afọ a ihe ọma ga-emere anyị mere ezinụlọ anyị mere ebe ọbụla anyị tiri aka anyị mere nwoke mere nwaanyị ihe ya yiri anyị kwere na ọ ga-emezuru anyị onye amụma sopere asị ọ dịwo mma n'aha Jizọs oge ehu uku eleghị m onye amụma Chukwu okike abịa ma anyị wetara gị ihe ọcha si ndụ anyị n'afọ a ga-adị ọcha ndụ anyị a ga-eri unyu unu ga-eri ọbara ma anyị ga-eri anụ ihe m mere n'ụbọchị taa ntiga nwanne ọbụla si ka m were nwanne m mụrụ isi eshi nchukwu ga-apụ m ama ọnwụ ike ga-awụ ke m ọtụ mme ya ka ọ dịrị nwoke na nwaanyị na mma ọ ga-adịrị anyị niile na mma dịkwara m na mma